onye bed ya. Thank God na mbo onye nnewu. Aya he nwe ogbenye if I na-enwe be ego. Omo bụ nwanne Innoson. I want to produce IVM. So how much is money? Because what touch n'enu ke fife nchọrọ igosi gị na-ene ma n'ezi ọta ka baleze. What touch n'enu ke ifu moto nwanne nwoke rụ. Yes. This is the latest car on IVM now. But touch of man, this is the latest car on IVM. And this one, gena fuel enwezi asịrị. Gena fuel enwezi ada akụrụ fuel asịrị na nka no bụ electric car. This is Nigerian first electric car. Bugodili na for example, na chọrọ igo moto anwa for izi na-ezu oshi. Imani yi ga na-ezu oshi na successful because you have izutere ba na moto anwa ga-eburu fiam with the speed o nwere. As na AC dị n'ime moto anwa no sometimes no bụ ndị gbọtụ na tari SF no ga block ngwa na anya. So na ichi ba na moto anwa na ga reduce the AC. Moto anwa na anya ka aeroplane agba ọsọ. Gba touch ka ifu moto na gba touch ka ifu odogwu moto. Moto bụ machine now. Gba touch now all this second hand na-eje egota moto anya chago 20 years onwe ka o si gbarụ moto anwa gba touch of minutes na mayonnaise no bota ka baleze moto bụ machine le guru ka moto si mma ị ga-ebelieve no na Nigeria no na Nnewi bai ka na were moto anwa ị ga-ebelieve no na Nnewi ka nọrọ moto akịtị na mayonnaise gba touch even dey go say ị ga-ebelieve yes ọ na Nnewi ka nọrọ and electric car and that's na igo moto anwa na moto aga na akpụga gị so ebe moto anwa na-agaba ebe ndị ji ego no ebe ndị ji ego street ọbụna ndị ejiri ego no echi ebe anwa onwe ụdị siren ọ ga-egbu ma no pop people juru na that street nwe street ọ ga-eme ọchị ogosi street ndị ji ego na si rich men ụdị ha ọ na-anwa ka ọ ga na-egbu ịmanụ ị na-idiri beside ndị rich men mana nke ndị pop people a depụtaba is change steering ozugbo so ị na-idiri this moto IVM Exo 2 Eve IVM Exo 2 Eve ị ga-anwa bụ electric car gina fuel say no more to fuel problem nke abụọ nke oge ọbụla na-aga na fuel station isi na nke mapụtaba na nke anwa this one inwekwa charger inwe ha na charger the only thing ị ga-emebi charge moto a ga-eburu gị si ebe anwa ruo Lagos moto a ga-eburu gị si ebe anwa ruo Belgium moto a ga-eburu gị si ebe ruo USA ada anakwa gị passport hụ ma eburu moto na-eje America once nọ n'ime IVM iru ha na border sị gị crossover as long as nọ n'ime IVM amanna gị passport ụmụ green card gị dia ọkam jet agba ọsọ ka ezi kpata na mama ngo IVM Exo 2 Eve anwa gba touch ka ife na-egosi gị na mayonnaise ọta ka bara eze m this is Innoson electric car charge ka na charge ya gị na Buhari gị na Tinubu enwezi any siko ọbụla na fuel che rise nya rise ya ka amụ yes but if this particular car no what he need na ndụ gị as na speed motor carry speed aeroplane na-agba this particular motor ị na-anya Nigeria one accident IVM Nigeria one accident IVM pass ya dey maybe because of what or new motor